ndị Nigerian Legion na Anambra State Chapter amalitego mmemme Army Forces Remembrance Day ya maka ịchụ nta nkwado 2025 emblem site na nkwado Gọvanọ Chukwuma Soludo na ya bụ mmemme mere na Gọọmenti House bụ nke dị n'Awka. Gọvanọ Soludo nwere onye ncheta anya dịka odeakwụkwọ gọọmenti Anambra State Ọkammụta Solo Chukwulubelu ọ kọwara ya bụ ụbọchị dịka ihe magburu onwe ya ma onye ohere ikele ndị niile tinyere ndụ ha na ndị niile tinyere oke nke ha maka ichekwa ndụ na ọdịmma na erikọ n'otu nke ụmụafọ Naịjirịa ma gwa ndị mmadụ ka ha na-ewepụta obi ha maka ịhụ maka ọdịmma nke ndị lụrụ ọgụ n'oge gboo. Joseph Egbeọcha wetara anyị akụkọ ka ọ na-echeta etu ọnọdụ nchekwa si dị tupu were ọrụ. Gọvanọ Soludo kelere ndị ahụ ama ama n'ọrụ agha maka etu ha jinyere aka wee mee ka ọnọdụ nchekwa dị. Na mbụ ka onye isi nke Nigerian Legion na Anambra Steeti Dọkịta Ben Agbọgụ kelere gọvanọ maka ọrụ ọma na-arụ na steeti a ma kwupụtakwa ihe ndị ahụ ha chọgasịrị dịka ụgbọala na ebe obibi. N'ozi ekele ya, onye ex-warrant officer Maazị Dominic Okafor kelere ndị na-akwado ha makwa ndị ga-aga n'iru na-akwado ha.